Igbo ndị ọma njibiri ekene m unu tata ndị mụ na ha nọ n'ọgbọ bụ Members Planning Committee Alaigbo Youth Summit. Onye nọ m n'aka ekpe bụ Ezokoli Blessing Chiemezie, onye nke eji Jack wee marụ. Nnọọ nwanna. Daalụ. Nwaabịa. Onye ọzọ mụ na ya nọ tata bụ Chimijem ụgbọ dị egwu. Daalụkwa nna. Daalụ nwaanyị ọma. Onye chefu na eji mara mbụ injinia gentility. Ihe eji wee mara Mr. Chima bụ Engineer Gentility. Anyị ga-ama tata ma ọ dịkwa gentle. Daalụ nnọọ. Obi dị m ụtọ ịnabata unu na Obi Voice of the East. Otega ịtụbala anya unu kwuru bịa gwa n'anyị ka anyị nụ nọkọrịa. Daalụ. Obi dị anyị mma ịbịa ebe a taa. Daalụ maka unu ịbịa. Enwegasị ihe nchọkwu kọwatụrụ anyị tata ka anyị banyesịa ya. Maazị Jack, biko kọwatụgodo anyị ihe gbasara Alaigbo Youth Forum mee ka anyị ghọta ya ka ndị Igbo ndị ọzọ nwere mmasị bịa dis ọgbakọ ka ha ghọta ihe Alaigbo Youth Forum bụ. Okay, ndị be anyị ekene m unu, daalụ maka ajụjụ anyị jụrụ m. Alaigbo Youth Forum bụ mgbakọ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa onye ọbụla bụ onye Igbo, ma ndị nọ n'obodo anyị bụ Naịjirịa ma ndị nọ na mba ofesi, onye ọbụla bụ onye Igbo bụ nwa ikorobịa na agbọghọbịa bụ anyị mepere ọgbakọba ka onye ọbụla bịa tinye aro ihe onye ma ga-eji wee mee ka obodo anyị ka anyị tekie Alaigbo from ebe ọ dị kịta wee ruo ebe o kwesịrị ịnọ, because inebe anya efu that na ọ dị ka ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị Igbo, ọ dị ka onye gụcha akwụkwọ gbahapụ be anyị gawa, ọ bụghị na ọ gaghọ mba ndị Lagos, ọ gawa Abuja maọbụ ọ gawa obodo oyibo. So anyị na onwe anyị atụnechago ya fụ na ọ dị mkpa that na anyị kpọkọtara onwe anyị ọnụ bụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị Igbo chee echiche mara ihe anyị ga-eme ka Alaigbo dị mma. Anọ ya nwa mere anyị ji wee mepee Alaigbo Youth Forum. So that is just the ihe na nchịkọta ya. Ọ dị mma. Maazị Chimijem, onwe ihe nwere ike itinye n'ihe Maazị Blessing okwu? Ihe m nwere itinye na ya bụ na Alaigbo Youth Forum bụ ebe anyị kọkọtara onwe anyị ọnụ, ndị itorobịa na agbọghọbịa, ka anyị nwee ike wepụtakwanụ ma tụpụta atụmatụ ga-enye aka ịhụ na Alaigbo dị mma. Oge aga na mgbe ọ ga-abụ apụta asị na onye a ma ọ na onye a ma ọ na onye a mere na Alaigbo anakwa na-aga n'ihu. N'oge gara aga ka anyị na-ahụ asị anyị nọ gọvanọ nke a, ọnọ gọvanọ nke ọzọ, ọnọ minista nke a, ọnọ onye nke a mere ihe na-eme anyị. Oge eruola mgbe anyị onwe anyị nwere ihe anyị ga-etinye. Gọvanọ kwa na-ajụ m ajụjụ akịta, e nwekwara ihe gọvanọ oge ga-etinyekwa. So ọ dịkwazị mkpa na onye ọbụla ga-abata ebe ahụ anyị ncha atụpụta ya bụ atụtụ, nwee ike hụ otu anyị ga-esi wee hụkwa na atụtụ ndị ahụ anyị tụpụtara na anyị tinyere ya n'ọrụ mee ihe ndị ahụ anyị tụpụtara ka o nwee ike bụrụ ihe ga-abara ya uru n'ala Igbo. So Alaigbo Youth Forum bụ just nnọọ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa. Brain anyị ka na-anụ ọkụ ma ọ bụrụ ndị kwuru okwu. Ụbụrụ isi anyị ya bụ oge anyị ga-eji ụbụrụ isi a Chineke nyere anyị tupu na ya akaba nka were ya rụọ ọrụ, maka na ọ bụ na ngawakwa na dị ka ebe 50-60 ịma na aga m na-echezi otu m si eche kịta akwa gụọ n'oge gakwasị 50-60 ọ bụ na ị ga-esi ebe a gba ọsọ ruo n'ebe na ịma mgbanwụsịkwa dịka ọsọ ahụ ọzọ. So kịta mgbe anyị ga-eji ume ahụ ka na-anụ anyị ọkụ n'obi were rụọ ọrụ rụpụta ọrụ ya bụ ihe Alaigbo Youth Forum na-ere anyị aka ime. Daalụ rinne. Maazị Jack, ajụjụ nke a bụ achọrọ m ka ị kọwatụrụ ụmụ Igbo kedu olileanya ndị bekee ga-akpọ expectations, kedu olileanya ị nwere gbasara ọgbakọ anụ na-abịa? Okay. Mana tupu ịsa anya gwagodo anyị dates ụbọchị a na-eme ọgbakọ anụ. Okay, Alaigbo Youth Summit ga-eme na 18th and 19th of December na Owerri Ahịajọkụ Event Center. So ihe onye ọbụla ga-abịa ga na-atụba anya bụ maka ọgbakọ bụ nnukwu ọgbakọ, iji gwa gị eziokwu, maka ndị Igbo nwere ebunwe mpụ, ndị be anyị nọ n'ebe niile ha anụgo maka ya, ha ga-abịa both ma ndị nọ n'ọkwa ọchịchị, ndị akpọrọ ndị nọ na gọọmenti, ma ndị na-emebe afịa, ndị biznes. Anyị ka gachara ha ma Lagos gwacha ndị be anyị nọche ebe niile. So onye ọbụla ga-abịa. Now ihe onye ọbụla na-abịa mmemme a ga-ebu n'obi, ihe ọ ga expectation to onye ahụ ga-abụ number 1
anyị ga-eme ihe a na-akpọ anyị ga-eme unveil ihe a na-akpọ road map for idevelop be anyị maka n'ọnwa Junu one na one gara aga ka anyị nọdụgoro ana kpaba nkata tụba alo tụpụtawa atụmatụ both ma nke ndị mmadụ na-atụpụta na ngwaokwu a na-akpọ X na Instagram everywhere so anyị bịa compile ba ụmụ ife ahụ niile wee sị that na ọ bụrụ na ụbọchị ahụ anyị ga-eme mmemme anyị ga-agwa ndị be anyị na nekwe ife anyị nwere ike ime achieve in the next 10 years in the next 5 years nwee nke a na-akpọ short term road map, long term, medium term, practical solutions so anyị ga-esi wee mee ihe ọbụla achieve ihe gbasara agriculture nọ na ya ihe gbasara security maka onweghị ihe anyị chọrọ ime na be anyị ma ọ bụrụ na anyị asolve the issues of insecurity na South East. So ndị nọkwa na tech enwegasịrị ihe ha na-emebe both ma app gbasara security ma app gbasara waste management ma imago database and all of that. So ụmụ ihe a niile bụ ihe ndị anyị ga-eme unveil ụbọchị ahụ bụ emume a ga-enwekwari ihe ndị oyibo kpọrọ live performances like ndị mmadụ ga-eperform both ma ndị na-agụ egwu a ga-enwe kedu ihe a na-akpị ya poetry, a ga-enwe keynote speeches, a ga-enwe panel sessions because some of the things aka ga-akpakwu ya aka nwekwara ndị anyị na-eweta na-anọghọ na Alaigbo Youth Forum kịta ga-akpa some of the things. Anyị nwere about 6 different panel sections. A ga-akpa gbasalụ sport, a ga-akpa gbasalụ kedu ihe a na-akpị ya a ga-akpa gbasalụ education, a ga-akpa gbasalụ security, a ga-akpa gbasalụ tourism. Ụmụ ihe a niile bụ ihe anyị chịkọpụtara ọnụ so 2 days program a dị very rich as to ihe onye ọbụla na-abịanụ ga-eme expect inweta because ọ bụ na ị na-ana ọ bụ that na ịdị họ ginger but the most important thing bụ na anyị chọrọ iji nje onwe anyị chọrọ ịgwa ndị be anyị n'oge erugo kịta abụghịzi oge anyị ọ bụghịzi onye egbuzi n'oge onye anọdụzina na-eche ndị be anyị atago afọ too much mkparị enyegoro anya bụ ndị Igbo adịgo too much so onye ọbụla ọ naghị ewe iwe n'obi kịta ịma na a ga-enyochakwa mara ka ị bụkwa onye ezigbo onye Igbo so ọ ya nwa bụ ihe dị na ya. Ọ dị mma daalụ ka anyị na-aga n'iru Maazị Chimejem Maazị Blessing asịgo na ndị ga-abịa bụ ụmụ okorobịa ụmụ agbọghọbịa asị m ka njụọ maka na ị na-anya fụ na ụfọdụ ndị nwere ike na-asị na ha abụghị ọnụ nwa okorobịa ha bụrụ ọnụ nwa agbọghọbịa ke ndị emebere ọgbakọ ke ndị kwesịrị ịbịa ọgbakọ anụ ama m onye gasị na ya bụrụ nwa okorobịa ma ọ na ya abụghị nwa agbọghọbịa mana ọ bụrụ na ịbụrụ nwa okorobịa na ịbụrụ nwa agbọghọbịa enwere ike ịlụọla nwaanyị mana ị ka nọkwa na mpaghara okorobịa na agbọghọbịa ọgbakọ bụ maka gị enwekwaziri ike ọ bụrụ na ị gafeela aha 50 that's 50 years mana ihe gbasara ndị okorobịa ka na-agụ gị agụụ that's you are still a youth at heart na ọ bụ n'onu ndị iti you are a youth at heart n'onu ndị iti so ọ bụrụ na ị ka bụ a youth at heart ohere dere gị bịa this forum so this summit a bụ nọ ka anyị nwee ike onye ọbụla ma nwata akwụkwọ ndị nọ na ụlọ akwụkwọ dị elu n'obodo anyị ji mara ha dum wee mara maka onwe m na nna agwa ndị mmadụ ọ bụrụ na ile anya na ụlọ akwụkwọ ndị a dị elu na mara ha dum n'obodo anyị ma ọ bụ mgbe ha na-agụtawa a na-akpọ final year project ule ikpeazụ ha ị ga-ahụ na ọtụtụ ihe dị iche iche ka ndị be anyị na-arụpụtagasịwa mgbe nke m arụrụ m ihe ndọta na-akpọ coconut shredding machine na IMT Enugu. Coconut shredding machine a bụ ihe eji eme coconut candy produce those things eji eme coconut candy. Ihe m gụrụ na IMT Enugu mechanical engineering ọ ka dị na workshop I up till now you can go and see it. So ọ dịkwa ọtụtụ ndị na-arụ mgbe nke anyị nkwedoro ndị ji ma ihe pan ihe ndị a rụkọta keke ihe nọsị na ha eme so ọtụtụ ideas ndị Igbo n'olu ndị oyibo no ingenuity our ingenuity dị too much so anyị nidere ka onye ọbụla ma nwata akwụkwọ onye ọbụla bịa a sị na ị bụ nwata akwụkwọ na ị ga-abịali chetakwa ụfọdụ gasị gị na ha bụ nwata akwụkwọ anyị ka ga-abịakwa n'ebe nke ahụ banyere otu onye ha kedu otu onye ha ga-esi bịa ma nwere ụgwọ dị aṅa ma onye a na-aga akwụ maka ama m na enwere ike
ịnụ gị ya ka esi wee kwukọta ya na mpaghara mgbasa ozi mana mgbe o rutere ebe ma ọ bụrụ na ejuzikwa emechekwa anyị ka nwee ike anyị tie ọnụ so a sị na ị gaghị emenwu o nwere ndị ka na sponsor kwa anyị ekenekwara m voice of the East ọzọ olu ndị Igbo maka na o nwere m hụrụ ya bụ organization wepụtara na mpaghara ozi akpọrọ X ejipụ Twitter wee mara na ha na sponsor 100 persons chọrọ ịbịa the summit so ọ bụ na ịbụ nwata akwụkwọ anọ ọgụrụ ga-agụ ịbịa mebi na enweghị ego ga-eji bịa maka na ịbụ nwata akwụkwọ biko gbara gaa na mpaghara ozi X na akara Voice of the East olu ndị Igbo ị ga-ahụ rules ha nyere ebe ahụ ị ga-eji nweta gate pass ma ọ bụrụ ndị oyibo ị ga-eji wee bata ya bụ summit so ọ maka onye ọbụla so ọ gasị ndị Igbo na-anụ gị ọkụ n'obi ma ị nọ mba ofesi o biko bịa ọ bụrụ na ị ga-alọtali anyị nwekwere nke ndị ọcha na-akpọ live streaming ị ga-anọ ebe ọbụla ị nọ na ihe anyị na-akpa ọ bụrụ na anyị kwuru ruo ebe nke anyị na-achọghọ ka ụwa niile mara na o nwere asịrị ọ na-abụ nna cheta kere nwa ya ma ọ bụ nwa che ịgwa nwanne nwoke ya asị oru mgbe ahụ anyị ga-ama ihe anyị ga-eme ya so that ka emechekwa ha abatakwa ka ọ bụrụ ene ka anyị ga-ekwuchesi mana ọ maka nke onye ọbụla so o nwere onye o gbochiri daalụ ọ dị mma daalụ rienne Maazị Jack na Maazị Chimaobi Chimijemu amara m na kpọrọ gị Chimaobi ọ dị ka nwaanyị bụ Chimaobi mana ihe ga-adị n'ọkụ gwara m eziokwu just for reason ọ dị ka Chimu ọ dị ka ọ dị ka Chibia Chimaobi gbaghara biko Maazị Chimijemu daalụ ha gwala anyị ihe gbasara Alaigbo Youth Summit nke a sị na ọ na-eme na ụbọchị on the 18th and 19th of December na Imo State ha sịkwara ka ha gwa ndị Igbo n'ihe niile olileanya niile ndị Igbo na-atụ anya bụ ihe a ga-akpa olileanya niile gbasara ihe ndị Igbo na-atụ anya bụ ihe ga-emezi emezu n'ala Igbo bụ ihe a ga-akpa na ọgbakọ a ka anyị gbapụ ya ọsọ ka anyị na-aga n'iru n'akụrụngwa mgbasa ozi a na-akpọ X mgbe unu kwupụtara ebe a ga-anọ wee mee ọgbakọ a bụ Imo steeti ụfọdụ ndị nọ na-asị kedu ịkpata o ji bụrụ Imo steeti ihe ha na-ekwukwanụ bụrụ na ndị omekome na ndị osochiegbu nọcha ebe ahụ eburu ya bugaba Imo steeti kedu unu enwe ike ịkọwatanwuru anyị Maazị Jack kọwatụgodila anyị ihe kpata ndị Alaigbo Youth Forum the planning committee ji wee sị oke lechaa anya sị oke ka eburu ya gaa Imo steeti oke daalụ nke mbụ bụ that na Alaigbo Youth Forum o nwere ka anyị si afụta Southeast number 1 anyị na-afụ Southeast ka ofu steeti n'uche anyị enweghị Anambra enweghị Imo enweghị Imo steeti bụ Owerri bụ town na Alaigbo and so anyị feel that na ebe ọbụla dị more convenient ka anyị ga-use ma number 1 bụ that na ihe nke bụ eziokwu bụ that na mbụ ebe anyị chọburu iji wee mee summit a bụ n'Owerri bụ na Ọka International Conference Center and ihe anyị ji wee tijie n'Ọka ihe anyị ji chi ime ya n'Ọka bụ maka na the event center bụ ezigbo ibu o nwere about 10,000 capacity which is the biggest in na Nigeria at the moment bigger than Eko Hotel and every other place mana ọ dabachaghị anyị na management maka na anyị chọpụtara that na ebe ahụ ka bụ ndị China ka na manage ya so ụgwọ ha si na a ga-akwụ bịa dị too much and ịmana na anyị ka na-asa arụ n'afọ so anyị enwebeghị ụdị ego ahụ iji wee ga mebe ụdị mmemme ga ndepụrụ nde naira exactly ndepụrụ nde naira ọ dị too much so anyị wee chọba ebe ọzọ so the main consideration the major thing I consider before gawa Imo bụkwanụ maka ego iji gwa gị eziokwu nwere ihe ọzọ ebe ahụ ka anyị nwetara the cheapest hall nyere anyị the capacity anyị needere n'ala Igbo o nwere ihe ọzọ mere anyị ji wee gaba mana ndị na-ekwu maka ndị omekome na ndị osochiegbu ihe dị ebe ahụ bụ that na iji gwa gị eziokwu ọ dịchakwa m ka a ga-asị na ọ bụchaghị otu o si wee dị maka mụnwa kasị Owerri wee pụta ana anọtara m Owerri aka anọtara m almost 1 month na Owerri ana afụchakwa m ihe a ndị be anyị na-ekwu oge ọbụla na ndị omekome na ndị ihe a I think that now some of them were fabrications of the media, some people pushing negative narrative against Southeast, and I don't think that we should fall for it. So,
o nwere ihe na-eme n'Owerri Chineke ga-eme ka sure that na onye ọbụla chọrọ ịbịa ọgbakọ a si na be ya pụta bịa Owerri ọgụnye ahụ ga-anaghachikwa n'udo onweghị ihe ga-eme onye ọbụla. That is our prayer and we hope that onye ọbụla ga-abịa. Daalụ. Amen to your prayer. Anyị na-asị na onye ọbụla pụtara bịa biko nwere ihe na-eme ụzọ dị mma. Beside ihe dị more important bụ na anyị nwa na onwe anyị na-emekwa arrangement for proper security. So anyị ga-enwe ndị nchekwa, ndị polisi, ndị DSS, ndị bouncers, ndị army. So edegachagoro ha akwụkwọ. So anyị na-hope that na onye ọbụla ga-abịa around that vicinity, at least ebe anyị nwere power over, onwe ihe ga-eme onye ahụ. Nke ahụ bụ ihe anyị na-epromise onye ọbụla. E mere ụmụ Igbo pụtanụ n'igwe ka anyị jee ọgbakọ anụnwa soro nọkọrịta kparịta ụka maka ihe gbasara ndị Igbo. Atụ n'egwu ịnụla ihe ha kwuru na a na-eme organize ndị nchekwa. Atụ n'egwu just pụtanụ. Maazị ihe ngeji wee jụọ Maazị Jack ajụjụ ahụ maka na ọ dị ka ọnyanwa ka o nwere ndị nọ na akara ngwa ozi a na-akpọ X nke jibu Twitter wee mere na-akpọ dragging. Ọ dị ka ọnyanwa ka ha chọrọ ịdọfu ya isi mbọsị mfụrụ ya. Mana tupu mbanyese na nke a ka njugodi gị ka ekunu si họpụta ndị ihe ndị oyibo kpọ panelists. Oh, okay. Kọwatụgodị na ekunu si họpụta processes usoro unu so wee họpụta panelists. Okay, ajụjụ a dị mma and also ya nwa bụ osocha n'ihe mere mụnwa ji nọrọ ebe a maka na ọmụnwa bụ ka e nyere ikike ịhọpụta ndị panelists na the planning committee. So ihe na ebe ahụ bụ na anyị nwere different panel sessions. I think ekwubugo m ya na mbụ. So all the six of them isii. Nke mbụ bụ youth participation in politics. Nke abụọ bụ anyị nwere panel session na oil and gas as it relates to manufacturing na South East. So target we develop the oil and gas sector. And you know about tourism, and you know about healthcare, and you know about security, and you know about sports. Now, ihe anyị gbawa mbọ mee bụ ndị dị specialized na ihe gbasara topic ọbụla anyị wepụtara ha nwa bụ ndị anyị degara akwụkwọ. But most importantly bụ that na anyị chọrọ ka this conversation ihe niile a ga-ekwu ndị niile ga-anọ na panel session bụrụ young people, youth. So that is number one criteria. So anyị mekiri sure na ndị niile anyị degara akwụkwọ bụ kali ndị nọ below 45 years. Ịghọtara? Now, so abịa n'ihe gbasara otu anyị si wee nyocha ị na-anya na our sports panel ị ga-afụ na enwere Amaobi Ezeakụ. Amaobi Ezeakụ bụ the Rangers new CEO. Anyị nwere Obinna Ede bụ VEO Foundation MD. Ya nwa na-ebunata akpọnata ndị Bayern Munich every year Nigeria for sports development, youth sports development competition. Anyị nwere Nkechi Obi bụ NPWFL chairman. Ya nwa bụ na afụkọta maka asọmpi ụmụ nwaanyị a na-akpọ women football. Anyị nwekwara Emenike bụ ihe ndị oyibo na-akpọ agent, soccer, football agent, sports agent. So ndị a bụ ndị anyị chịkọtara maka that particular panel session. Now, otu aka anyị si degakwara akwụkwọ to ndị different places, ndị mma gbasara oil and gas, ha nwa ka anyị degara akwụkwọ to be on the panel section gbasara oil and gas, and enwere so many of them megolo accept. Nwekwa ndị anyị ka na-atụ anya na ha ga-confirm to us na ha ga-abịa before anyị etinye ya in public. So abịa n'ihe gbasara enwere nke youth participation in politics, and I think n'ebe ahụ ka ndị mmadụ ji wee nwee nsogbu gbasara ihe anyị mere. So mụ na ndị mmadụ ji wee nwee nsogbu. So ihe gbasara na that youth participation in politics n'uche nke m maka asị na uche onye adịghị ya njọ, mụnwa chere that na anyị ga-enid ịkpọkọta ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị Igbo nọ na different parties nọ na Nigeria, at least the major parties, to come and speak about their experiences and participation in politics. And otu anyị ga-esi wee mee ya ka ọ dị mma going forward. How do we make it better so that ọ bụ na abịa na the next election cycles we are able to get the best of our young people. So in that light, anyị nwee send communication and letter to different ndị be anyị nọcha na different parties
ndị nọ na APC, ndị nọ na PDP, ndị nọ na APGA, ndị nọ na Labour Party and all. So onye a na-akpọ nwaada Makụọchukwu, Chidimma Makụọchukwu, bụ ya nwa nọ na APC. So o nwere very strong voice oge she was very passionate about her candidate bụ Bola Tinubu. So edegara anyị akwụkwọ about ndị anyị degara akwụkwọ na APC bụ ha zuru ebe 10. So ya nwa bụ the first person mere accept. Mana ka ndị be anyị bịara raise a concern about imago invitation ya nwa, anyị bịa tụnakwa ya wee fụ some of the tweet o mere na oge gara aga wee sị okay na ọ dị ka onye onwe ka ọ dị because of ihe o kwuru gbasara ndị be anyị n'oge gara aga, anyị wee kpọkwa ya na phone si ya na so na anyị ga-ewepụ ya na the panel session. But ihe a bụ ihe a bụ the processes anụ ya nwa mere anyị ji wee may invite in the first place. Okay, ihe na-akọwara bụ na ihe kpata usoro unu ji eme invite bụ ndị nwere as an ọnụokwu, ndị nwere ọnụokwu gbasara each segment of the panels. Exactly. Na-ekpata unu ji odagarụ nwa Ada Anambra akwụkwọ. Obi dị m ụtọ, nsị na obi dị m ụtọ. O doro m anya na-ekwukwara maka na-ekwunyekwara ndị Igbo ndị ọzọ. Ọ doro m anya na-ekwunyelu ndị Igbo ndị ọzọ. Obi dị m ụtọ ịhụ na ozugbo ụmụ Igbo si mba na ya achọghị ọnya, ọ chọghị ọdịmma anyị. So ya kpatara na ya ma nchu ya ka o soro tinye ọnụ n'okwu gbasara ndị Igbo. Ndị na-achịkọta Alaigbo Youth Forum unu nwa wepụkwa ya. Obi dị anyị ọkwali ndị Igbo ka anyị na-emelụ ndị be anyị ka anyị na-emelụ the event. Ọ bụrụ na ndị Igbo si na ha agaghị abịa, onye ka anyị na-emekwara ya so onye nwa mere anyị ga-eji wee nụ anyị gee ntị ihe ndị be anyị kwuru. Ọ dị mma. Igbo bụ Igbo na-anụgonu biko na nwaada Chidimma Makụọchukwu onye ji Ada Anambra wee mara n'akara ngwaokwu a na-akpọ X nke ji Twitter wee mara abụghọzi a panelist n'ọgbakọ a na-abịa. Ya mere ọ bụrụ na isi iji maka na ọ sị na ọ ga-abịa ya bụ ọgbakọ si na ịma mbịazi, biko pụta bịa ọgbakọ a n'ihi na ewepụgo ya as a panelist n'ọgbakọ. Nke bụ eziokwu bụ na ewepụrụ ya as panelist mana ọ bụghị ya nwa bụ na ọ gaghị abịa. So anyị mepere onye ọbụla chọrọ ịbịa ga-abịa. The only thing bụ na ọ gaghị anọzi na panel session wee gwa ndị be anyị. Ọ dị mma. Mana ọ ga-anọ na general house ebe ahụ otukwulu ebe ahụ maka ịma nkọchanụ ana nna gị mee expect ka ụmụnna gị ọ dịrọ mma. Ọ dị mma. Nwadachi nwoke Maazị Chimije, mama m eje kpọ gị Nwada Chim. Ị ga-agba ike bifo isi ebe a pụọ tata. Anyị ebetugodi obere. Na-eyipụtala ụnụ trousers. Ọ ga-aba. Maazị Chimije, biko ajụjụ a bụ maka gị. Kedu ndị na-ahazi ọgbakọ? Unu asabughị ya bifo, mana achọrọ m ka ịkọwala anyị ya ọfụma. Maka na apụtara m na akara ngwaokwu X na-afụ ka na-asị na Alaigbo Youth Forum bụ ọgbakọ ndị APC na ọ bụkwa nke ndị aggrieved Labour Party losers. Ama m na enwere nzukọ dịka aggrieved Labour Party losers. Biko kọwara anyị ọfụma kedu ndị na-akwado akpọkọrọta ndị mmadụ si ha bịa Alaigbo Youth Summit ahụ. Ajụjụ a magbuo n'onwe ya maka na n'ezi na ajọ amagbuo n'onwe ya bụ na esitere m ihe a kpọrọ m na akara mgbasa ozi a kpọrọ chairman aggrieved Labour Party losers. Chimo na ndị anụjuru m anya ndị ọsịkwa nnọọ na anọ ndị Igbo nna ahụ ka ndị Igbo ihe ha na-akpọkwa ndị ade bụkwanụ gbasara ụlọ ndị Igbo baya na-akụtusi na Lagos. So masị ka m banyenu ka m gaa tụkwa aro m nwekwara ike ịtụ ka ọ bụkwa na Igbo be anyị na-aga ọfụma maka ndị si ndị be anyị ha biko ha hapụzie na Lagos lọtabanụ ka anyị chatinye aka wee rụọ be anyị. Eruzienu m ka m tinye arụ nke m. Ọ dị ka isi asa aka wee na-akọwa ya. Ọ ka mma ka m kọkwa ya maka akwa na aka anyị dị ọcha. Lọtago. So ịbatazi ma ahụ ka nwanne m nwoke na-azọzi isi onwe ya na-anwụzi true to God. Chineke kpee ekwensu ọkụ mmakwara na ọbụkwa ihe nke ịmago nna anụkọtala m ya bụ ihe masị ha ma ajụ ha biko ha etugodị m igwe eji ekwu okwu ka m nwee ike tinye ọnụzi
maka ahụgo m na ọ bụzi topic eji maka ya wee kpọọ ya bụ ọgbakọ ka a na-ekwuzi okwu maka summit anyị nwa oke o mgbe m nara ka m kụzie okwu ka nwanne m nwoke pụbara ihe a gwazi m na ụmụ abụ na ndị na-ahazi ọgbakọ abụghị ndị Igbo otu ka ndị bai si kwuo ya ebe o si wute m na ọkwa onye Igbo bai ka eji kwuo ya na ndị na-ahazi dị ọgbakọ abụghịzi ndị Igbo nọọzi aggrieved Labour Party losers amanụ m Labour Party ahụnụ ndị Igbo nwe pati ahụ abụọ na asị m kwuo na ka m si matadobe Labour Party bụkwa a national party si na ihe mụ amaara as a Nigerian Labour Congress wee pụta ahụghị m ya ọnwụnwụ mgbe Nigerian Labour Congress o ji bụrụ ndị Igbo nwe ya so ọ bụghị ndị Labour Party olesom baptismal name nka ha nyeziri asị no aggrieved Labour Party ndị ọsọkọsọ na-asụ na-enu m n'ihu ka m na-achị nụnụ amanụ ebe ọsọkọsọ na-asụ nụnụ so biko ọhụhụ ndị dị otu ahụ bụ ndị na-ahazi ọgbakọ o nwekwere ndị Labour Party anyị kwa ndị Labour Party kwa sịkwara nọ ndị APC even tai His Excellency Hope Uzodimma ya biko ya gbaghara maka ama m na o nwere ike ọ hụtụla ụmụ ihe ndị a sị nọ Hope Uzodimma otu a ka a si kwuo ya nọ ya nwa bụ ihe na-ahazi ọgbakọ ụfọdụ asịkwa dat na APC n'onu ndị iti na ha bankroluru anyị that's na anyị nọzi na payroll ha na-akwụzi anyị salary iji wee hazie ọgbakọ biko ihe dị otu ahụ adịghị ihe dị otu ahụ ọ dịghị anyị ka nwee ike ịgbarata n'ebe a mana ka m jọsụ tinye ọnụ obere ihe m si na ihe dị otu ahụ adịghị bụ ọ bụrụ na o nwere any political party ọ onye ọbụla n'ọkwa ọchịchị kịta dị kịta mụ na gị na-ekwu okwu a ọ bụrụ na onye nọ n'ọkwa ọchịchị kịta ma ọ bụ APC o ma ọ bụ Labour Party o ma ọ bụ apụga o ma ọ bụ PDP o ma ọ bụ nke bụ aggrieved na losers gasị tụ na onye tụga anyị 1 naira maka ọgbakọ anyị nọ na TV kịta na-ekwu ya onye ahụ biko ọ bụrụ na ọhụ ihu m ya pụta bịa kwuo ya si na o nyere anyị ego one dị otu a na ebu so person His Excellency Hope Uzodimma biko ewekwa n'iwe sa with due respect ọ bụrụ na ị nyere anyị ego biko pụta bịa kwuo ya kwụsị ndị mmadụ si na ọgụ nwa na-enye anyị ego anyị ji ahazi ya bụ ọgbakọ na ọka mma na anyị kwuru nke bụ eziokwu onye akpọzi na mmadụ na-enweghị ihe o mere maka ndị by the fond of that ndị nke nọ na Labour Party si nọ na APC ndị nke nọ na APC si nọ na Labour Party so biko ọgbakọ enwe ihe gbasara party Alaigbo Youth Forum is apolitical n'onu ndị itikwa onwe ihe gbasara anyị na party leenu m otu m nọ enwe party m belong to eji membership card ndị APC eji m nke ndị Labour Party eji m nke ndị apụga eji m nke ndị PDP onwe political party most of us bụ just passionate people chọrọ ka Alaigbo gaa n'iru o nwere ihe gbasara anyị na ihe na gbasara party na agbasahụ party so Alaigbo Youth Forum ndị na-eme ya organize bụ young passionate ndị Igbo chọrọ ka obodo anyị gaa n'iru anyị ike anyị ji complain agwụgo anyị ike anyị ji ekwu okwu na everywhere blabbing about every other thing agwụgo anyị so ihe anyị chọrọ ime bụ ka anyị bido solve over these problems and for anyị nwe solve these problems juru n'ala Igbo anyị understand that there's a need for us to articulate those problems and draw a roadmap, workable solutions on how to approach them one after the other. Then mallow people to approach, how to approach them and begin to do it. Only ihe gbasara anyị na any other person, apart from it. That's just it. So biko onye chezina na ihe dị otu ahụ dị. O biko nwa Igbo ọbụla kpọrọ onwe onye Igbo. Ọ bụ na ịchọ ka Alaigbo dị ka China, ka ọ dị ka USA, ka ọ dị ka Germany, ka ọ dị ka South Korea, ka ọ dị ka Dubai. Biko sonye anyị ka anyị chatụkọ arụ ọnụ maka na ndị Igbo sịkwa na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ anụ girigiri bụ ugwu eze. Ọ dị mma ezigbo onye Igbo ka ị bụ alaikere m obi dị m ụtọ so n'ibi ya nkenke bụ na ndị Alaigbo Youth Forum si na enwero party na sponsor this ọgbakọ ụmụ Igbo obi na-anụ ọkụ ụmụ Igbo nwere mmasị Igbo
n'obi ha bụ ihe bịakọtara ọnụ wee na-akwado ọgbakọ a ọ dị mma mgbe unu bịara afọ m ihe ndị oyibo kpọrọ tiket unu ji bịa and afọ m na etinyeghị ya n'akara ngwa okwu gị ka m fụrụ ya Mr. Jack ebe isi ka ndị mmadụ jee weta their tickets so that they can be able to attend. Ụfọdụ ndị wee dọtakwa gị ọzọ na-adọ gị ka ha dọgbuo gị si kedu ihe bụrụ na a sị na ọgbakọ a bụ ọgbakọ ndị Igbo ebe ha ga-anọ wee kwuo okwu gbasara ndị Igbo kedu ihe kpatara eji elerụ tiketi biko ị nwere ike ịkọwatunwuru anyị gwa ndị Igbo ihe bụ ebumnobi unu ji wee mee tiketi ka ọ bụrụ ihe ha ga-egote. Nke a na-ewutekwa m obere maka ihe mere o ji ewutetu m. So o nwere ụzọ ihe na-abụ mere anyị ji ere the ticket. Nke mbụ bụ na o nwere ihe ndị ọcha na-akpọ ịyọcha something like sieve. You want to sieve, ị chọrọ ịyọchapụ aja na rice. O nwere ihe anyị chọrọ ibe. The first thing bụ want to sieve serious minded people. O nwere ihe nchọpụtara n'ụwa na ihe ọbụla ị chọrọ ime itinye obi gị na ị chọrọ ime ya, you will always find a way to do it. Do you understand? Even when it is difficult. Now, number one bụ na anyị chọrọ ka ndị ga-abịa this summit bụrụ ndị understand ihe anyị chọrọ ime, bụrụ ndị ihe gbasara anyị Igbo na-anụ ọkụ n'obi, bụrụ ndị ghọtara what we need to do. So the first thing bụ serious minded individuals bụ the target audience. Ọ bụghị mmemme mmadụ ịbịa jos abịa gbaa egwu na mba. What we are going to be having bụ serious conversations. We are going to have breakout conversations. We are going to network amongst ourselves, right? Ndị nọ na different sector, ọ bụ na ị nọ na tech, people are going to network. So first off, ọ bụ na ị na-abịa such kind of event, we expect you to be a serious minded person. So onye ọbụla bụ nwa afọ Igbo, ịdị serious, whether ma Igbo student ma Igbo inwegodi ha ego, you will always find a way. You will find a way to get this ticket but 10,000 naira, because o nwere ndị na-egote ticket na-enye ndị mmadụ. You understand? So onye ọbụla dị serious, we expect the person to be able to get it. That's number one. Then number two, which is very important, is funding. Okwifuru ana m ekwu ihe a ọ na-agbawa m obi maka aka m si Lagos pụta mụ na chairman of our planning committee and some other people. Anyị na-agagharị na-achọ corporate sponsorship for this event. Ndị ga-enyere anyị aka kwado nya ka ihe wee dịtara anyị mfe, maka na ị na-anya ọ bụ na ịma ihe gbasara event ma ọ bụ imetụgo ihe gbasara event, ị ga-ama na ọ dịrị ofecha plan event of that magnitude for 2 days. So I need a lot of nde kwuru nde naira ego gbara ọkpụrụkpụ ka a ga-eji wee mee ihe a ka o wee chaa anya. So I bịa n'anya I feel that na from the records, corporate organizations are so good with supporting events in Southeast, and this is a plea to them. I don't know why, but I think it's quite unfair that big brands in Nigeria, if they gotta have for sponsorship, but any event in Southeast, they always don't come through. They don't even reply your mails, and it's a thing of you understand? It pains really. It pains really when you look at corporate brands across Nigeria. They don't put their money in events in Southeast. When they totally support again, what you hear is, we are going to do snacks. We are going to bring malt for you. We are going to bring water for you. But that is by the way. And again, the third one, which is important again, is that now because there ain't any backing from any politicians, maka hanwa bundi na ewetekari ego eji emekari udi event in other places. Mana, I need the intentional about what we want to do, and we understand that now if we collect monies from them, we might lose our voice. So we want to be able to hold them accountable. Because na Alaigbo Youth Forum, I'm a politics team, and politics team is meant to craft, how we are going to approach our leaders and all of that. So obuna ibido nabahego, we will lose our voice, we will lose our respect, and so we made intentional decision not to go to that route. So young women, I do send them mad because go take any ticket. Obugodi ni gaha biangu
gotere mmadụ that ticket anyị na-egote bụ ịkwado ka ime this event ka ọ dị successful. And besides na this 10,000 naira a na-ele ticket a ka anyị ga-eji wee nye ndị mmadụ nri for 2 days. Anyị nwere food vouchers ndị mmadụ ga-eji wee ri nri on those 2 days. So ị na-enye anya gbakọọ ya ọfụma ifu na dị na ọ bụghịkwanụ nnukwu ego at the end of the day, you understand, na ọ bụ na ịma ego one nri na-ada n'afịa kịta. So ihe a niile ka anyị nekọchara anya wee sị that na anyị ga-ekebi the thing ka enye obere ka onye ọbụla nwee ike wee gote nwo the ticket wee support all the event because na anyị ghọtara where we need to go as Igbo youth. Maazị Chimijem, onweghị inwe ikwu gbasara ire ticket atinyetụla anyị obere n'iji tinye ọnụ n'ihe nwanne m nwoke ka okwugo ihe niile ma ihe m chekwa okwu gị ma just n'iji tinyetụ ọnụ ebe m chi iji tinyetụ ọnụ ebe a maka brands ndị o kwuru okwu ya na anaghị gbasara tiketi a ka m nye gị for example ị hụrụ na mbido ọ gwara gị ihe anyị gabigara na nke Ọka maka ụfọdụ nwere ike ịga aghọtaghịwe ya na ọ sịrị na mgbe ọbụla asị na ọ ka ebutere anyị ndị maọbụ mmiri na o nwere ego asị ka o weta ego. Ụfọdụ nwere ike ịga aghọtaghịwe, ụfọdụ nwere ike ịga asịwa na ọ dị ka ego ka anyị na-achụ. Mba ihe ndị anyị nwere buru ibu. Ọ bụrụ na ị bụ brand na-eche sponsor anyị, ọ bụrụ na ị chọrọ inye anyị ego, anyị ga-agwa gị ihe ndị ị nwere ike imere anyị. Anyị asọrọ gị bịa kwụnyere anyị ego na akaụntụ. Ọ bụrụ ihe anyị kwuru. N'iji nye gị example like ọ bụrụ na mgbe anyị gara Ọka na e nwere ndị brand ndị anyị degara leta den sara oke ngwa ebe a sịrị for example ebe ọ bụrụ na a na-ekpuchiri ihe ekpuchi nwanne m nwoke ọ ka m na-ekwupụtara ihe anyị gara Ọka ha gwara anyị na for 2 days na ihe anyị ga-akwụ bụ 17 million. Hall and sound. Hall bụ 5 million per day. And I needed it and they need it for 2 days. That's 10 million. Their sound system about 3.5 million per day. That's 7 million for 2 days. That's 17 million for 2 days. Just for hall. For hall and sound. No, even at 17 million. Amanumu lenum award for them. So Antina Kelkwana, you watch more than that in Jesus' name. Okay, he say, Mona Biko, ihe ndị abịa ọ ga-abụ ọ bụ na esi na-echinyere anyị aka n'ụjọ na-atụ gị na nwere ike ọzọ anyị mana ọtụtụ ndị Igbo kwa n'ikwu eziokwu anyị mana ọtụtụ ndị akpọkọkwa n'onwe ha ọnụ jiri this kind of thing napụ ndị mmadụ ego. Exactly. Ka ikwu ihe a ka ọ tọgbọrọ n'enu ala ka onye ọbụla nwee ike hịa anyị achọghị ego gị. Anyị nwere ihe ndị anyị kwesịrị ime inweke gasị anyị oke gwa họlụ bụ ego one anyị agwa gị ahịa ji ọkụ event center bụ ebe anyị chuzuru gaa gị na ha ga-aga akwụ ụgwọ nye anyị receipt. Exactly. Anyị chọrọ sound butere anyị sound okwu agwụ I need ka m gwa ha some of the things I need because o nwere ka ọ bụ na onwe ndị na-ege ntị ndị o nwere a lot of people chọrọ ịbịa from different places mana ihe a na-consider bụ transportation. So we approach car brands for example nọ na Igbo anyị si ha biko unu ga-adọnye nwere anyị moto in different places because ọ bụrụ na anyị gwa ndị mmadụ na moto ga-adị na so place n'Enugu, you understand, ga-ebute ha Owerri, you understand, bunekwa ha a lot of people ga-apụta n'igwe. So o socha ụmụ ihe a ka anyị chọrọ nwere ihe ọzọ because anyị na-achọ otu anyị ga-esi wee make ya easy for people to be able to attend. Ajụrụ m mmadụ tata sị ya onye ya si na-eche Abuja abịa ọ sị na ya ete ka elego moto ya ga-eji si Abuja exactly nakwa ihugo ihe ndị mana ọ bụ na enwe nnukwu moto, you understand, maybe like coastal bus or something idonye ya one na Abuja ma na Lagos ifu na ndị mmadụ a lot of people ga-abata. So ihe abaghị ọka anyị na-ayọ anyị asọ mmadụ bịa anya ya egwu ihe m ji sị ka m kọọ ya bụ olu onye nsị ka m tinye olu na ya maka ụfọdụ nwere ike ịhụtawa na o kwuru okwu ego, ụfọdụ ahụtawa ya sị na enye na ya ego kama biko ihe ndị a nyere anyị aka like t-shirts now for branding. Ọkwa advert ka ọ bụkwa dịrị gị nwa ibie t-shirt agaghị yi na that summit itinye sponsored by onye itinye aha gị imekwala nwa advert a na-elepụlụ gị afịa ọkwa gị nwa ka gị na-emere nwa gị advert. So ihe ndị a bụcha ihe ndị anyị lechere anya. Enwekwere ndị nke na-emekwe partnership, anyị nwekwere nke akpọ partnership. Webụsaịtị anyị ga-etinye logo gị ebe ahụ anyị na-aga awọla pattern tie mkpu gị for so long advert like otu olu ndị Igbo bụ pattern anyị
ọkwa ịpụta kịta na-ekwu ya that day ị gaa na webụsaịtị anyị kịta ị ga-ahụkwa logo ndị olu ndị Igbo na webụsaịtị anyị onye ọbụla bịara bịa go tiketi ga-ahụ logo ndị olu ndị Igbo advert so ihe nrite dị na ya buru ibu onye asị na nọọsụ nsọ ego ka anyị chọrọ onye nyere anyị ego kama lee ihe ndị anyị chọrọ buru ibu ị ga-akpọtụ anyị n'ekwentị ka ihe ndị unu chọrọ. Ọ dị mma, daalụ Maazị Jack na Maazị Chimijem. M ga-etinyetụ ọnụ n'ihe unu kwu. Esokwa m ndị Alaigbo Youth Forum na-ayọ maka afụgo m ka o mere esoro m na-ayọ na-asị biko brands nọ n'ala Igbo ọkachasị nke bụ ndị Igbo nwe ya bikonu Nwaadị Ifeoma from Voice of the East na-ayọ unu soro unu na-akwado ọgbakọ maọbụ mmemme maọbụ ihe ọbụla gbasara ndị Igbo maka na ọ dịrị ndị Igbo mma ọ dịgoro gị na mma maka na Igbo onye ihe ọzọ nchọkwa ikwu bifo nchịkọta ya bụ ịmara na ịbụ nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa onye ihe Igbo na-amasị gbaa mbọ hụ na isonyere anyị n'ọgbakọ a na-akpọ Alaigbo Youth Summit nke na-eme na on the 18th and 19th of December. Mụ onwe m ga-anọ ebe ahụ and I hope to see you there. Ọ ga-adị mbọsị ọzọ. Bye bye. Ka ọ dịba o.